ka anyị were ya gosi ndị ụwa ihe ndị Igbo na-arụpụta. Igbo bụ Igbo, ekene m ụlọ Igbo ndị ọma, Igbo ndị ọma, ekene m ụlọ Igbo ndị nwe m, ọchata ike, ekene ụlọ. Etufughị oge ụlọ, ọ bụrụ na anyị na-emepụta n'ụbọchị nke taa, ọnụ ga-ahụ Igbo a nke ihe eji mepụta ya bụ akwụkwọ nke nwa bekee na-akpọ katọn. Ihe nọ n'ime Igbo a bụ ihe anyị nwere igosi ụzọ taa. Ọ bụrụ na ụfụ ihe edere na ya, ọ ga-ahụ na edere ya ijele tii, nke bụ na ihe dị n'ime Igbo a bụ ihe ọṅụṅụ nke a na-akpọ ijele tii, nke ndị rụpụtara ya bụ ndị Ijele Tii Company rụrụ ya. Na-etufughị oge ụnụ, anyị ga-aga ka anyị gosi ụnụ ihe dị n'ime Igbo a. Mana tupu m gosibe ya ụnụ, enwere dịka ha si gwa m ihe na-abụ dị n'ime Igbo a. Ofu bụ Ijele Hibiscus Tea, nke ọzọ bụ Ijele Lemon Tea. A na-agwakwa anyị na ha nwere ọtụtụ uru ha bara, maka na ihe ọṅụṅụ nke a na-akpọ tii nwere ihe mere ndị be anyị, ndị gboo ndị nna nna anyị ji mepụtakwuo ya na-aṅụ ya. N'anya ebe a, ọnụ ga-ahụ ihe m na-agụbụ tupu mepee ya bụ nnukwu igbe. Ụnụ ga-ahụ obere mkpọ dịgasị ebe a. Ụnụ ga-ahụ na nke a na-acha ọbara ọbara, nke a na-acha ndụ ndụ. Nke a bụ Ijele Hibiscus Tea dịka ha si gwa m. Nke a bụ Ijele Lemon Tea dịka ha si gwa m. Ha na-eme ka anyị mara na igbe na-abụ abụghị abụọ ka ọ na-adị n'ime ebe a, na ihe ọ na-adị ebe a na-awụ iteghete nke a na-akpọ 9 n'olu nwa bekee. Mana ha wetara anyị nke a ka anyị were ya gosi ndị ụwa ihe ndị Igbo na-arụpụta, ihe ọṅụṅụ nke ndị Igbo rụrụ. Ya mere anyị ga-aga n'iru. Anyị ewepụtago ya. Ọnụ ga-ahụkwa na ndị na-arụ ya bụ ihe ọṅụṅụ nke a na-akpọ Ijele Tii wepụtara oge na ohere ha mee ya ka ọ dị mma ile anya. Ọnụ ga-ahụ ka esi mechichaa ya ka ikuku ghara ịba na ya. Ọnụ ka esi mechichaa mkpọ a. Nke a bụ Ijele Hibiscus Tea. Ọnụ ga-ahụ ka ọ dị. Ana m anụ ugbo ya maka nnọọ. Nke a na-acha ndụ ndụ bụ Ijele Lemon Tea. Ọnụ ga-ahụ ka ọ dị. Dịka ha si mee ka anyị mara, ha si na ihe niile eji rụ ya bụ ihe ọṅụṅụ nke a na-akpọ Ijele Tea enweghị nke na-abụrụ ihe Chukwu ejiri ya, nke bụ na ọ dị 100% organic. Ha si na ọ na-adị mma n'arụ. Anyị ga-achọpụta ma ọ bụ eziokwu. Ha si na ọ bụrụ na ị bụ onye na-arụ ọrụ na-adọligbu onwe gị, na ọ bụrụ na ịrụcha ọrụ bata, i were ijele ihe ọṅụṅụ nke a na-akpọ Ijele Tea tinye na mmiri dị ọkụ, ọ pụtacha, ị ṅụọ ya, na ọ ga-eme ka ahụ gị dajụọ, ime ike eme gị na rahụ ụra ọfụma, nwetakwa onwe gị ma dịkwa ike ịrụkwa ọrụ n'ụbọchị nke ọzọ ga-abịakwanụ. Biko dịka ọ dị ugbu a, anyị ga-aga ka anyị weta mmiri anyị ka anyị mara ma ọsụgo, ka anyị weta ya ka anyị tọpekene ya bụ Ijele Tea, mmekene ya ṅụọ ka anyị mara otu ọ na-adị. Ọ bụrụ na anya na tebụl m, ụnụ ga-ahụ na-ewetago m iko m ga-eji aṅụ ya bụ ihe ọṅụṅụ ga na-akpọ Ijele Tea. Ụnụ ga-ahụ Amazing Grace Bridal Donuts nke ha nyere m ga-eji egoli. Mmiri ọkụ m dị ebe a. Agbatago m ya bụ mmiri ọkụ dịka ọ agba ya n'ime iko a. Na mmiri ọkụ nke a, ọ dịkwa ezigbo ọkụ. Aga m aṅụlikwe ya. Biko ka anyị nke a sị na uru Hibiscus Tea bara bụ na dịka m na-ahụ ebe a sị na ọ bụrụ na ịbụ onye na-arịa ọrịa liva, na ọ na-enye aka ime ka ya bụ ọrịa na-ala, na-enyekwa aka igbochi kansa maka ndị na-achọghị inwe kansa. Ijele Tea Hibiscus flavor dị ezigbo mma maka inye aka igbochi
ya bụ kansa. Ọ na-eme ka ihe ndị a na-eme ka mmadụ na-enwe kansa ọ na-apịawa ha azụ. Ihe ọzọ mụkwara ebe a uru ọ bakwara bụ na ọ na-enye aka ime ka ndị buru ibu ka arụ ha na-azacha nwayọọ nwayọọ. Ọ na-azachasị na-enyekwa aka ime ka otu arụ gị si arụ ọrụ na-aga ọfụma. N'anya eburu m obere ibu, agbasara m ihe ị chọrọ ikwu, ma esi na eburu m ibu ọ gbasara gị. N'anya nke nwe m, mụ awachata ike eburu m obere ibu, ya mere nke a ka anyị ga-eji gosi unu anyị na-egosi unu ijele tii lemon flavor. Ụfọdụ uru ndị ọ bagasịrị bụ gịnị? A na-asa anyị na nke a ga-enyekwa aka ime ka ihe niile gbasara arụ gị na-aga ọfụma. A na-ekwu na ọ bụrụ na ị bụ onye na-agbọkarị mgbe ọbụla nwoke iri enyi ịgbọ, na nke a na-enye aka ịkwụsị maọbụ ibelata ya bụ ịgbọ ọgbụgbọ. A na-ekwukwa na ihe ọzọ nke a na-emekwa bụ gịnị? Na ọ na-eme ka ị na-echeta ma na-aghọta ihe. Ọ na-enyere ụbụrụ aka ọfụma. Ya bụ na ọ bụ na ịbụ nwa akwụkwọ, ị na-agụ akwụkwọ, ịchọrọ ị na-echeta ihe maka ule maọbụ ihe ọbụla, ijele tii lemon flavor bụ nnọọ nke ga-adịrị gị ezigbo mma. A na-ekwukwa na ọ na-emekwa gịnị? Ọ na-eme ka anụ arụ, akpụkpọ anụ arụ anyị na-ama mma, na-agbọ mụrụ, na-egbuke, na-amụke. A na-ekwu na hibiscus flavor a na-adị 25 n'ime ya, nke bụ 25. Nke a na-adị 20 n'ime 20. Amaghị m emere otu otu ahụ. Ụdị a ka esi eme ya maka ndị na-ewere ya tii n'ime ketụl tinye ya n'ọkụ. O nwere ndị na-emekwa ya otu ahụ, mana n'ihi na achọrọ m ka ụnụ hụ otu ya bụ ihe si adị, ọ ya mere anyị ji sị ka anyị tinye ya n'iko a ka ụnụ fụ. Ụnụ n'anya ụnụ ga-ahụ na ọ chapụtawago, iji gosi ụnụ na ihe niile eji mee ihe a bụ ihe Chukwu kere, na ọ dị 100% organic. Ụnụ ga-ahụ na ọ na-acha ọbara dịka esi see ya n'akwụkwọ a. O doo oge anya na o nweghị ihe ọbụla etinyere n'ime ya, na ya bụ ihe dị nnọọ mma. Na ya bụ ijele tii hibiscus na ijele tii lemon adịgo mma ịṅụ aṅụ. Ya bụ hibiscus tii nke ndị ijele bụ amaka nnọọ. Ka o si dị n'ọnụ masịrị m, dịka m nwere ya ugbu a. Onwe ka o si eme m n'ime ahụ, iji gosi gị na ndị rụrụ ya bụ ihe ọṅụṅụ nke a na-akpọ ijele hibiscus tii ma ihe ha nwere. Ka m dịkwa n'ihu tinye ijele lemon flavor n'ọnụ. Nke a na-atọ nnọọ dịka lemon. Ọ bụ na ịma lemon si atọ, ụda na nke a si atọ. Ọ bụla ka ọ ha n'ọnụ n'ụbọchị nke taa. Anyị ga-ebutekwuru ụnụ ihe omume ọzọ na video unboxing. Biko gbaanụ mbọ hụ ụnụ pịara anyị like. Ọ bụrụ na ị subscribe, biko gbaa mbọ pịara anyị subscribe button. Gbakwa mbọ kesara ndị ọyị gị ihe onyonyo a, ka anyị nwee ike na-akwalite ihe ndị Igbo be anyị na-eme, na-akwalite asụsụ Igbo, na-akwalite omenala Igbo, maka na Igbo amaka. Oge erugo mgbe m ga-egoli ijele hibiscus tii na Amazing Grace Bridal Donut. Ka ọ dịkwa mgbe ọzọ, ụmụ Igbo, unu echefukwala